Miss Anna TV. Ndewonụ onye ka ekele m na-agajere nnọọ ndị enyi m. Ihe anyị ga-amụ taa bụ mbuụzọ. Mbuụzọ. Today we'll be learning preposition in Igbo language, and preposition in Igbo is called mbuụzọ. Mbuụzọ. Mbu ụzọ. Ndewo. Gịnị bụ mbuụzọ? What is preposition? Mbuụzọ bụ okwu na-egosi ebe ihe dị. Mbuụzọ bụ okwu na-egosi ebe ihe dị. Words that shows where something is or the position of something. Okwu na-egosi ebe ihe dị. Ndewo. Ọmụmaatụ bụ gịnị? Nkịta nọ n'elu akwa. Dog is on the bed. Nwamba nọ n'elu oche. Cat is on the chair. Nnụnụ nọ n'elu ukwu osisi. Bird is on the tree. Elekere dị n'elu mgbidi. Clock is on the wall. N'elu, n'elu, on. Nkịta nọ n'okpuru akwa. Dog is under the bed. Nwamba nọ n'okpuru oche. Cat is under the chair. N'okpuru, under. Efere dị n'okpuru tebulu. Plate is under the table. N'okpuru, n'okpuru, under. Nwatakịrị nọ n'akụkụ akwa. Baby is beside the bed. Nkịta nọ n'akụkụ oche. Dog is beside the chair. Efere dị n'akụkụ tebulu. Plate is beside the table. N'akụkụ, n'akụkụ, beside. Nwatakịrị nọ n'ala. Baby is on the floor. Nwamba nọ n'ala. Cat is on the floor. Unere dị n'ala. Banana is on the floor. Ngaji dị n'ala. Spoon is on the floor. N'ala, floor. Ngaji dị n'ime efere. Spoon is inside the plate. Mmiri dị n'ime iko. Water is inside the cup. Nkịta nọ n'ime nkata. Dog is inside the basket. Nwatakịrị nọ n'ime ụlọ. Baby is inside the house. N'ime, inside. Nwatakịrị nọ n'azụ oche. Baby is at the back of the chair. Nwamba nọ n'azụ oche. Cat is at the back of the chair. Iko dị n'azụ oche. Cup is at the back of the chair. Efere dị n'azụ oche. Plate is at the back of the chair. N'azụ, back, n'azụ. Ụmụnne m nọ n'ihu ụlọ. Ụmụnne m na-egwuri egwu n'ihu ụlọ. Ha na-egwuri egwu n'ihu ụlọ. Oche dị n'ihu ụlọ. There are chairs in front of the house. Ndị agbata obi m nọ n'ihu ụlọ. My neighbors are in front of the house. N'ihu, n'ihu, in front. Ndeewo ndị mara ihe, amatara m na ọ na-aba nke ọma. Ngwanụ ka anyị mụgharịa ya ọzọ. N'elu, n'elu, on top, on, n'elu, n'okpuru, n'okpuru, under, n'okpuru. N'akụkụ, n'akụkụ, beside, n'akụkụ, akụkụ, n'akụkụ. N'ala, n'ala, on the floor or ground. Ala, n'ala. N'ime, n'ime, inside. N'ime, n'ime. N'azụ, n'azụ, at the back, back, n'azụ. N'ihu, n'ihu, in front, n'ihu. Ndeewo ndị enyi m ndị mara ihe, unu emeela nke ọma. Ngwanụ ka ọ dị mgbe ọzọ. Isi.